Otu nwoke a na-akpọ Rafael Chima akpụpụla nwunye ya n'ụlọ ikpe ma tinyekwa akwụkwọ alụkwaghịm n'ihi iti ihe nakwa egbuminyi nwunye ya na-egbu ya kwamgbe. O kwukwa were sị na nwunye ya anaghị erubere nne na nna ya nwoke isi, na ọ na-agbahapụkwara ya nwa ka naanị ya na-eku ụzọ nwa. O jikwazi ohere ahụ wee rịọ ndị ụlọ ikpe ka ha gbabie alụmdi dị n'etiti ha na-abụọ ma kpọnyezie ya nwa ha ka ya nwazụrụ ya n'onwe ya. Ihe kpatara anyị ji ekwupụta ihe dị otu a bụ ka nwoke ọbụla na-agabiga n'ụdị ọnọdụ dị otu a gbaa mbọ kwupụta ya ka a mara ebe a ga-esi wee nyere ya aka ma lapụkwazi ị na-eri n'ude. Ọ bụ ihe iri ude dị otu a butekwara ọnwụ otu nwaanyị a na-akpọ Osinachi Nwachukwu. Ogbu onye akpa ntị were na-asịzi gị ejiji na isi gị achụ àjà alụmdi na nwunye ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị. Onye nke na-anọchitere ndị European Union n'ala Naịjirịa ekwuola na ngagharị iwe ndị iso ụzọ Tinubu na-eme n'Abuja maka eziokwu nke ha kwupụtara na ntụziaka emere n'oge gara aga gbasara onye isi ala Naịjirịa abụghị ihe nke ga-eweta akpọmasị n'etiti ha bụ ndị EU na ndị Naịjirịa. O kwuru wee sị na ọ bụzi ndị Naịjirịa ka ọ dịrị ikwere ma ọ kwenye n'ihe nke ha kwuru ma ọ bụ ọ masịkwanụ ha atụfuo ihe nke ha chọpụtara mere n'oge emere ntụliaka. Ogbu onye akpa ntị were na-emezi ka ị mara na ihe ndị European Union na-eme ugbu a bụ ịkwa aka pirate. Ọ bụrụ na ị ga-echeta ihe nke mere n'akwụkwọ nsọ ebe ndị kpagburu Jesu na-eti mkpu n'oke onu na-arịọ Pilate ka o fichapụ ihe nke o dere n'elu obe ebe e kwuru sị Jesu bụ eze ndị Juu, ma ha na-arịọ ya ka o hichaa ya ma dee nwoke a sị na ọ bụ eze ndị Juu. Mana Pilate zaghachiri ha were sị ha ihe ederede edego ya. Nke a pụtara na ihe ndị nke EU dere na-edego ya maka na isi akwụdara n'ala emetụgo aja. Onye isi ala Naịjirịa Tinubu ekwuola sị ọ bụrụ na ndị ụlọ ikpe tribunal achụpụ ya n'ọkwa ịbụzi onye isi ala Naịjirịa na ọgbanje ga-agba, na a ga-enwe nnukwute ọgbaghara n'obodo Naịjirịa. Ogbu onye akpa ntị were na-ajụzi gị sị kedu ihe dị iche na gaa were ewu manye n'ọgbụrị nakwa gaa were ọgbụrị manye ewu. Ihe nji were jụ gị ajụjụ dị otu a bụ na onye na-esote Peter Obi a na-akpọ Dati Ahmed kwuru okwu dị otu a n'oge gara aga. Ndị dị ka onye oke mmụta Soyinka nakwa ndị ọzọ dị iche iche malitere na-ebuso ya agha si na o kwuru alụ, mana n'oge ugbu a o nweghịzi onye ọzọ n'ime ha anyị nụrụ mkpu akwa ya. O nwezikwara ike ọ bụrụ na ha ncha daa n'ogbi na-anụkwa ntị ike. Ogbu onye akpa ntị na-emekwazi ka ị mara na onye isi ala Tinubu anaghị ehizi ụra abalị n'ihi ihe gbasara pasentị 25 bụ ihe iwu kwuru na onye ọbụla ga-achị ala Naịjirịa ga-enwetarịrị ya. Ndị onyokomite anyị mere ka anyị mara na ndị INEC na-achọ ụzọ dị iche iche iji wee gbakwunye ọnụọgụgụ Tinubu nwetara na Abuja ka o wee luo pasentị 25, mana ya bụ ụkwa ha na-apị mkpụrụ adịghị ya ma ọlị. Ndị Igbo si na onye ọnwụ na-egbu nwa nkịta anaghị ekwe ya anụ usi nsị. Ya mere mgbe ndị APC na-aga ije agwọ magomago, Obinigwe were wepụ uche ha n'ebe pasentị Abuja dị. Ya mere na eke nwaọhịa na ihe ololo ekwebirigo. Jebe adịghị mma, naba anaba adịkwaghị ya mma. Ihe anyị na-enegaziri anya ugbu a bụ na o ji ihe nwata wenye aka elu, aka lobe ya ọ ga-ewetu aka ya ana. Na mmechikọta okwu, aka na-elozi ndị INEC na nke ikpeazụ a, and n'oge eteghị aka
ha ga-ewelata aka ha na Peter Obi ewere ike ọchịchị lụrụ ya. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị tata. Echefukwana ibinyere anyị aka gị n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ na ibi aka na ya, kama ọ ga na-echetara gị mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị bụrụ ndị izizi ga-afụ ihe anyị wepụtara. Udo dịrị unu.